Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ not every called one will lead. I'm here to address called ones, earnest seekers only, those ones that are actually seeking for way out. Abụrụ na ijego na be esia ma ọ wee dibịa ma ọ wee prophet ma ọ bụ na-ezigo gị ya n'ozi n'inwere ọgbụgbọ oku mana ị mara ịdị confused, ị mara ihe ị kwesịrị ime, ị mara na ị ghara ya n'ụka ma ị ghara ya n'ọdịnala, ị mara ebe ọ bụ na ịdị totally confused. Listen to this message. Ọkwa nne nwere onye ịma nọ n'ụdị condition dị etu a, state of dilemma, tag the person. Achọ nka let those bandages cover anya gị, let those bandages fall. However, before we proceed, important announcement. If you're a child of the temple, September 15th, annual festival. Atụrụ anya na onye ọbụla ga-participate in ya. Ọ bụgoro niile obodo oyibo ma ọ bụ na ị nọ na Nigeria mana ị nwere ike ịbịawu. Chat m na WhatsApp ka ime ihe ị kwesịrị ime iji kwado ya bụ festival. Ọ bụ iwu na onye ọbụla bụ child of the temple ya eme ya. Nke abụọ bụ echefukwana na monthly ritual anyị malitere over 4 years ago is still ongoing. You can join us anywhere you are all over the world. N'echi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu aka anyị si eme ya, etu aka anyị esikọ na-eme ya till the last day of the month. Yes, last day of the month anyị ga-achụcha anya bụ aja. So ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ ihe na WhatsApp nọmba ha. Now let's proceed. Nwa ajụjụ ị nwere ya ma ọ chọrọ isonye na monthly ritual life, forward ya 3 prayer request, then make token donation to the account number iji kwado ya bụ aja. My WhatsApp number remains 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ihe na-achịkọwala gị bụ ọ bụrụ na ewu na-ezigogo ozi n'igwe called one. Yes, gee ntị. Ọ bụrụ every called one is meant to lead. Problem ọtụtụ n'ime unu na-enwe bụ ọ bụrụ ezighị anaghị ozi na-agbọrọ gị ọrụ ije chọwa ka ije bido ọrụ. Ọ bụrụ mmadụ niile ka emere na ha ga-elidi. Ọ bụrụ mmadụ niile ka emere na ha ga-abụ dibịa nwoke ma ọ dibịa nwaanyị. Enwere ndị ọ bụ ọrụ ha, do you know ihe ọ pụtara na-akpọrọ gị ọrụ bụ n'inwere mmụọ dị enu, n'inwere spiritual forces so gị nụ ndị gị na ha so wee bi ụwa. Mana na spiritual forces ya so gị does not necessarily means na ị ga-ejelu ụlọ ọrụ ma ọ bụ na ị ga-ejelu okwu agwụ bụrụ dibịa nwoke ma ọ bụ dibịa nwaanyị. Ọ bụrụ ihe o mere. And aghọtara ihe a mere ọtụtụ n'ime unu ji ada. Do you know na o nwere nwaanyị nwere mmụọ dị enu mana mmụọ dị enu ya nwa bụ ga-ashine mgbe ọ nọrụ di. Ị mana mmụọ dị enu ya nwa nwere ike ịbụ ka ọ na-asọpọtụ dị enu okwu agwụ ya. Ị mana o nwere ike mmụọ dị enu ya nwa ọ bụrụ na ọ ga-enye aka n'aka nsọ ndị bịa na be di ya na-esi ọgwụ na-enye ndị niile ka enye ha ọgwụ, na-enye aka na-ebupụ aja na-eme ihe nke a ma ọ bụ nke ọzọ. O nwere ndị bụ ọkpọ oku ha bụ counseling. O nwere ndị ọkpọ oku ha bụ ikwubi okwu. O nwere ndị ọkpọ oku ha bụ sọ ibupụ aja ma ọ bụ idebe ile ọma, to intercede on behalf of the needy. Ọ bụrụ necessarily na asị ha anaghị na ị nwere mmụọ dị enu na ị nwere call, ọ bụrụ gị ga-ebido ụlọ ọrụ. Maka ọtụtụ ndị mmadụ bidoro ụlọ ọrụ we still close it.
sooner or later. Maka na ha dị enweta ifefa chọrọ. At the end of the day, aka adịkwa ka ọ na-akwara akwọ. All because na akọwara ọrụ gị ọfụma. Ọ bụrụ mmadụ niile ka emerụ na ị ga-ebido ọrụ full time kwụrụ asị onye isi ọrụ. O nwere ndị bụ na support ka unu n'idiri ide enye mmadụ. Etu a ka ọ dịkwa na nwoke. O nwere nwoke nwere ike ịbụ na-akpọrọ gị oku, mana akpọrọ gị oku ka iri die. Akpọrọ gị oku ka ị bụrụ onye ga na-enye ya bụ nwaanyị anwa support as a priest of the house. Mana ọ bụrụ ka iri die. Ka nkọwa ya etu ya esighọta ya. Ka m welu experience ndị ụka wee kọwara ya ka ịghọta ya. Onye gbata ọtụtụ ndị mmadụ na-abụ na-asị na-agbọrọ gị oku o bido obere oge o mego enume ana ọmụmegidozie fụ na ọ dị aga o jee chọba ose na-abụọ ya eri. Ụfọdụ eje chọba ka o jee daa ọgwụ, mana ọ mara na ọgwụ na-ebu ebu. Na ọgwụ ahụ iji daa dịka nwa agbọghọbịa na-achọ ibido ọrụ ka e wee nwee ike ka ose na-abụ nkịta nke na-enwere ihe a na-akpọ oke ose ka i wee fụwa ụzọ ka i wee lụba ọrụ. Ije mesizie ya o mezi ọ bụrụ ihe ọgwụ ahụ bụzi ọ bụrụ ihe ga na-eri nwa n'ebe ị nọ. O nwere ike ọ bụrụ ihe ga-eme gị na ịma atụ na ihe amụ amụ. Ajọ ọgwụ anyị bido nwere ike mee gị na mmụọ ị na-agba n'oke gị na nwoke ahụ ebiwu. Yes, maka na n'ihi nwujemisi ejemigo. Ka nkọwarụ na etu ọrụ mmụọ asị wee dị. Maka na ọtụtụ n'ime ụlọ aghọtara ya. Ọ bụrụ asị gara na-akpọrọ ọrụ, ọ bụrụ gị jee kwatawa ngwongwo. Ịghọtara ya? Arụtara m mgbe anyị na-eje ọzụzụ. Ka m nwere mgbe anyị nọ na charismatic na Bible Society wee maa na Catholic Church. O nwere ihe a na-akpọ Life in the Spirit Seminar. Ọ bụrụ na ị bata ọfụ etinye na klaasị ndị ọfụ ị na-abịa ọzụzụ. O nwere ebe a ga-azụruo gị ije ihe a na-akpọ Life in the Spirit Seminar. Ije na Life in the Spirit Seminar emesịa dị program kwadocha gị. Then enwe ike wee malụ during the assessment malụ ebe onyinye amara gị dị. Enwere ike onyinye amara gị abụrụ ndị na-abụ abụ. Yes, praise singers. Yes, singing ministry. Ịghọtara ya? Enwere ike ọ bụrụ na ụnụ nwa gị ga na-akpalite ndị ọrụ. Enwere ike emechaa assessment ebe anyị eti ya bụrụ na intercession ministry. Ndị na-eme intercede, onwe onye need spiritual help, onwe onye mmụọ ọjọọ ji iwu na-eme intercession. Mara exactly mara ebe ihe na-eme esi. Ọ bụrụ nke a ga-epushuziri another group ndị agha ekpere the praying ministry epushuru ha to. When ndị bụ ndị agha ekpere so fasting na ekpere ka ha na-ekpe. So ifu enwere ndị bụ evangelism group, evangelical group. Ịghọtara ya? Etu a ka esi nwee many group. Etu a ka ọ dịkwa n'ọdịnala. Enwere ike gịnwa na onwe gị agwara na-akpọrọ gị ọrụ. Iche na ọrụ akpọrọ gị ka ije bido eze nwaanyị ma ka ije bido eze nwoke. Mana ị mara na ọrụ akpọrọ gị bụ ka ị bụrụ onye nkụzi amaala Igbo. Ka ị bụ an evangelist using your knowledge ịda agbasa ya bụ ozi ọdịnala. Yes. O nwere ike onwe na-akpọrọ gị ọ bụrụ na ị ga-abụ onye ga na-ekwubi okwu n'isi ndị mmadụ. Nwee ike ọ bụrụ na akpọrọ gị ka ị bụrụ onye na-esi mgbọrọgwụ. Ihe mgbe ị na-esi mgbọrọgwụ na-enye ndị mmadụ mgbọrọgwụ testimony ha na-adị. Enwekwara ike ọ bụrụ na ihe akpọrọ gị bụ n'ịbụ onye na-agba afa n'igbe esi a. Weda ma ị na-arụ ya n'usoro ụka ma ọ bụ n'usoro ọdịnala, mana ịfụ ha na mmadụ etu a ị nwee meseji ihe enye onye adịnye onye a meseji ọ bụrụ authentic. And that does not mean necessarily na ị ga-ebido ministry ma ọ na ị ga-ebido dibịa work. No. Mana onyinye amara enyere gị ihe nwere ndị bụ n'oge ya ezi ha ozi n'ụzọ ma ebe gị na ha zuru ka ọ na-abịa nna ya
ga meri ndị ichie ọjị ka esi n'ụzọ a wee tụọ ya na-agbụ ihe ọ na-agagharị from pillar to post. Mana ọ bụrụ necessary ka ị na-eme dibịa. Enwere ndị bụ na ị nwere mmụọ dị elu mana ihe a chọrọ bụ na ịchịkọtara mmụọ gị. Ihe ị nidere bụ ka ị na-abịa nna gị jee lụọ agwụ harmonize mmụọ dị be nna gị from time to time imerụ ha ọjị ijekwara ị na-emere onwe gị biznes ọ na-akara gị. Mana ọtụtụ ndị mmadụ na-anụ ha na-akpọ ha n'oyibo onye akpọrọ ọrụ pịam ojegobe ngwongwo bido gbajube ihe n'ụkwụ bido kpọpụ imi bido yuzube ntibe ego ayọrọ ọrụ ebido ọrụ Igbo na-abụ na ịtọfụ na ebe a abụrụ akara aka ya. O megide otu mgbọsị frustration set in frustration set in before you know it o mechie. Ọnwego ndị mechiri na ministry nwee ndị mechiri na ọdịnala. O nwere ike ụfọdụ nwere ike o mewezie that frustration set in o nwere ike daije n'aka ndị ọjọọ ndị ga-agụ ya jee banye n'otu maọbụ ndị ga-agụ ya ka eje bute ọgwụ nka maọbụ ka eje bute ite nsogbu maọbụ bute nke a bute nke ọzọ eji eme dibịa maọbụ ka eji eme ministry. By then wee banye n'aka ndị ga-etichakọ gị. Ị ghọtara ya? So don't rush it. Ihe ya find it out onye ka njisi gị na enwere ọzụzụ. During the ọzụzụ agha mmadụ exactly whether ma ya alụ ọrụ a full time ka ị ga na-alụ part time. Ma ọtụtụ n'ime na aghọtara ya. Eji m n'aka na ndị eji maka ha mee ka ozi a daa taa ga-esi n'ozi a ha nụrụ taa wee liberate onwe ha. WhatsApp nọmba m bụ 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie udo dịrị ọnụ.